kosilu no kamo waputa kwali nama Kana bumo ijele bwana mi mano walifaji bwana mi mano na mulodo gule Akwasi karu zara na kana bukeji ebuye Kili kane kili wododo nejina kodo deni osma Kana banu mogeli pula todiko ne mi vembabule Tata mulu tutu oko yimu webe mabulodo guamuru na Anambra nede Nedi oko yimu na South Africa webakwa musimi jele Amagwana no bose mwaka mulodo guno zubulo bulanye Siana di onye ka mulu Asemu no toto nwa mulu no zubulu no bukwata ka mulu ya Musibakwa na dogu gwa bibende no ya nile ya mma Haji bụ nwa chi na-agbalụ ji n'ọzụbụlụ nke mbụ Odogwu haji egwu ojulu ọgba Akwa gị bụ ojulu ọgba n'ọzụbụlụ Haji bụ ụtọ nwa n'ọzụbụlụ Odogwu na South Africa Ụtọ nwa na South Nigeria na Siniya dịka echi maka na echi a na-agwụ agwụ Haji bụ nze chi na-emerụ anọ Odogwu nwa na n'ọzụbụlụ mmasị South Africa eje mbọsụlụ ụmụ ogbenye ala na-azụ nwa n'ihi adịla anyị ndụ Akwa gị bụ CEO Obum Global CEO Maki Hair Saloon Odogwu CEO Christian Electronics n'ihi adịla anyị Akụ na anyị ife na ọzụbụlụ ọzụlụ ụmụ ogbenye oji ala ata agwọlịa Onye na-anụ ọnụ ya gbado nkeke anyị na-achọ igwe enyi ọsọ n'ọzụbụlụ nwanne gị nwa agbụrụ nne ji sa nwa na-ede nwe na-asị na ihe adị ndụ n'ala ndị dị ndụ jụje egwuna gị mụ na egwuna gị na onye jụrụ ife ji bili ya nwela na zelo mmiri maka na ọfọ ka idide ji awa na ile omeji na ji aga n'ogwu enwere ife eji ama odogwu mmachi na-agbala ojii n'ọzụbụlụ ha chifu n'ihe adịlị nwanne gị Onye na-anụ ọnụ ya na-agba mbe ijela ọzụbụlụ Odogwu agba ọsọ ọgụ na-echi ọnụ na-ekwuli Igbo na sị gị ndụ n'elu ndụ ma sị eke ketara gị ife ọma orie retara gị ife ọma afafọtara gị ife ọma nkwakọtara gị ife ọma orie ga-eletakwala gị ife ọma Odogwu na ọzụbụlụ ụtọ nwa na ihe adịlị m ọzụlụ ụmụ ogbenye nwanne bishọp na ọzụbụlụ Ọkwa abịa na South Africa n'inwere ọtụtụ prọpati ebe ndị mmadụ biche n'ime Odogwu niile eme ọgọdụ onye na-anụ ọnụ ihe bụ nwanne gị wee na-asị happy birthday to you Ọ jụrụ ọgba nwa n'ọba ọzụbụlụ eyi nwa Chimele eze wanụ na South Africa na ọzụbụlụ niile happy birthday to you Nne dị nwoke ọma sikwa m kene gị na ya adịrị gị na mma ise Oye mi mane nwaloga Oye mi mane nwaloga n'ụmụla Enweloga nwoga ndị ọga Oye mi mane nwaloga Onye Chukwu gọziri ọgọzi gị ya Onye Chukwu nyere onye gị ya Chukwu adenye si mmadụ n'ụwa kọcha anya